gị kaba ahụ ga-emu ntị. Ọ na-aka mma unu sụọ naanị ma ya eji na-eji. Ma ndị na-akpọ m iyi o, ma ndị si na ọma ndịrị m na mma, ma ndị na-ekwu ka ha ma echi, ma ndị na-agbachitere broda ha Ebuka Odenjinji, ma ndị na-agbachitere Akụmbe, ma ndị na-akpọ m the only righteous person. You are doing as if you are the only righteous person. Mana ihe m na-ekwukwari eziokwu. Eziokwu ọ ihe a bụ ihe m na-ekwu. Maka sometimes ọ na-aka mma onu sụọ naanị ma ya eji na-eji. Ihe anyị ji ekwu okwu ya because of our gịnị future, our ndị na-ese anyị n'azụ, the next generation, ụmụ anyị ha ka ihe ha ga-amụta n'aka anyị. What will Christianity turn out to be the next generation? We are even talking about the next generation. I'm talking about from now to the next 5 years. Ụfọdụ si na mbụ content creator na nji Ebuka Odenjinji na-eme content, na nji ya na-egro page m, na nji ya na-egote followers, na nji eme nke ọzọ, na mgbu ji agbara traffic. Ọ bụ na mbụ content creator, Ebuka Odenjinji bụ content creator. Ọkwa ị na-anụ ihe m na-ekwu because ọ na-akwụ bloggers ụgwọ. Ọ na-akwụ bloggers ụgwọ, ọ na-ezi bloggers ajọ ọrụ. Ọ bụ na mbụ content creator, Ebuka Odenjinji bụ content creator. You will not understand. Agwa ofu onye fụrụ na agha eke. Ama onye izi gba, onye bụ agba, onye tọgba, onye nọgba agbara ama na-aga. Mana ihe m chọrọ ịghọta bụ kedu the reason eji wee na-akwụ ndị bloggers anyị ụgwọ, and ọ bụrụkwa nọ Yoruba bloggers, nọ Hausa bloggers, nọ Niger Delta bloggers, nọ Urobo bloggers. Ihe a na-agwa gị bụ nọ Igbo bloggers. Oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọhịa na azụ dị na ngịga. Ọ Igbo bloggers ka a na-enye ego, ewe ndị a na-enye 1 million, ewe ndị a na-enye 500,000, ewe ndị a na-eme appreciate, ewe ndị a na-enye product, sign ya ha ambassadorship, ewe ndị a na-enye ego ha nyeruo. Maka ewu okwu mkpatụrụ aka few hours ago, comment ju ndị bịa na DM, ndị bịa na-akọ na-aka akụkọ. Ịma na ewe ego enyere Okwuluọra, ego ahụ enyere Okwuluọra, si Okwuluọra wee 6 million tinye for charity. Ọ na-eme ya wee 1 million mee whatever ọ chọrọ ime. Mana Okwuluọra mma today, Okwuluọha bụ man of integrity. Ewo Okwuluọha ada toilet nonsense. Ewu ihe ga-abụ izi Okwuluọra ma ntọfede ego ọnụ. But I see that thing as an avenue to buy Okwuluọra. Mana Okwuluọra carry nonsense. I see that as an avenue. For this in Okwuluọra na ha wakwu, na Okwuluọra na-agbachitere Ebuka Odenjinji. Afunube na platform ebe Okwuluọra kwu maka Ebuka Odenjinji maka Akụmbe. Mana Okwuluọra bụ Daddy G.O. Owe congregation. Platform ya ọ ka launch 1 million followers. So ewe 1 million followers. So ga bụ sekpuru anị na Facebook page ya. Tie mkpu ba akwa. So na Facebook o. I don't show na YouTube ma TikTok. Ọ ka ba TikTok ọ from adị ka esi use ya. Ego esi n'enu, ọ sị na ọ chọ 100 million. O ba akwa keta. Okwuluọra bụ a man of integrity, ọ dị sincere. Ọ bụ na ọ dịrọ sincere, ọ na-ebe akwa ego na-eti mkpu ego, ndị mmadụ agbata mkpu enyemaka wee na-save lives. Okwuluọra ma man. So hey, nega anya fụ na that place the much more useful. Na Akụmbe eye ya ego si ya yuzu afia ba Akụmbe si na ya wa donate ego. Ụfọdụ si na Akụmbe wetara ego because of gịnị? Na integrity ya na ogbugi ya na internet. Mana Akụmbe wetara ego ahụ. Ego ahụ Akụmbe were eru ya Akụmbe ya Okwuluọra wee reason. It's not even for Akụmbe. Mana ejiri afa Akụmbe ka Akụmbe nachite n'ihe a na-arụ na social media. Mana ewe aim. Ndị mmadụ ekwugo okwu maka that thing too much. Mana ndị mmadụ amaghị aim eji wee block wee Okwuluọra. Okwuluọra buru Daddy G.O. wee church, Okwuluọra church or Okwuluọra ministries. Offering boss ga na-eju every Sunday. Because Okwuluọra ọrụ ahụ mara ya arụ.
philanthropist no maara ahụ ime ọgọ maara ahụ ihe mmadụ na-emetụta ya n'obi sọọsọ okwu ọ na-ekwu karịrị ekpere 30 Daddy Geos ga-ekpere gị na Pentecostal Daddy Geos Okwuluora we grace if ya no matter whatever people are saying about him the grace only that he's carrying will kill that thing ekwuru maka ya. So they want to use that avenue to conquer Okwuluora. Man Okwuluora bụ big boy, ewebụ ụdị ego Okwuluora afụbe. Ọ bụrụ 6 million ga-eme Okwuluora Messian wa, or 7 million, or even 100 million, even 1 billion ama mewe Okwuluora Messian wa. Or mo Okwuluora okwuru ọnụ. All those hungry bloggers. Ndị ọ dị ka ị nọkọta na esi na ị na-abịa igote m. Ama m na ụfọdụ ga-ebido kọwa ya igote m adịrị you can't buy me because your money cannot make me to stand against the truth. Ọma mmewu m ka m kwụsị ikwu eziokwu. Otu ọ bụ na isi bịa ma m awụ unu niile I cannot even listen to you. Ka ego ne ka ị ga-ewukwenu m. You can't give me money. Mana ihe m ego kịta na mmụta mma na gọvanọ Enugu steeti na-eme ọfụma na nkwujọ gọvanọ Enugu steeti agaghị m ekwu ma isi m ihe m ego si m kịta na nkwujọ Alex Oti Abia steeti mmankwu I will not. Ihe m ego kịta si m na nkwujọ Paul Enemche mmankwu. Ihe m ego si m kwujọ Pastor Jerry Eze mmankwu. Ihe m ego si m kwujọ Reverend Father Ejike Mbaka mmankwu. Because to start with ihe Reverend Father Ejike Mbaka na-eme ewebe any minister of God mfo na Nigeria ga-emewu ya ewe ho Adama aka side ahụ aka na-ekwu after 30 years anniversary ya o mepe bread factory kpọrọ workers tinye ebe a create a new job employment for our youths. So kedu ego ị ga-enye m ka njekwuo against him which means na Kama will hold me. And let me tell you one thing about Kama. Kama does not forgive. Kama have too many laws. Kama amaghị onye ukwu amaghị onye nta. Kama amaghị ya na-akpọ forgiveness. Kama doesn't show mercy. And Kama does not spare. Kama stands on the truth. And Kama hates lies. Kama does not forgive, if you don't know. So I believe today, n'ihe ọbụla eji maka ya Akumbe ji maka ya ejiri afọ Akumbe bịawa to Okwuluora. That thing hama ha enega anya na watch Okwuluora sị ka ha tụnyewe ego nyewe tight n'ebe Okwuluora na ka egori ya so that ha dey afraid na Okwuluora wee men na enwere ike echi maybe somehow Okwuluora ekwukaghị ihe ha na-eme na adịrọ mma ịma na Okwuluora ha etiri ihe ọjọọ. That's why I know for sure. A na-egokwe gị gwa bụ blogger ebe ọbụla ị nọ si gị kwuo okwu kwugide onye aka ya dị ọcha kwugide man of God kwugide Fada Mbaka chọwa ihe ị ga-eme ka ị wee mechie adoration ministry na gị bowe allegation wepụtawe ihe ọ dị ka eziokwu ma na-asị redictiwe videos redictiwe audios to speak against Fada Mbaka sịkwa ha mba jekwe jụọ ese ndị merie ka ahụ dị ha. I will still come in the matter of Ogechi Njaka. That woman is a brave woman. But what happened, I can't tell. And I don't know. Because Oburu na Ogechi Njaka apply wisdom, she wouldn't have been in the mess on or today. She can show houses she is building like Enugu, Nnewi, Abuja, whatsoever. But the most important thing is this. Ogechi Njaka, the most important thing in her life, part to it. I don't want to dangle no Ogechi because I want to apply wisdom. I'm still going to make a video for that. But one thing I want to tell you is that be careful in whatever you are doing. Iri kwene richi ụzọ. Iri kwene megini richi ụzọ. Ewe one blogger na-eti mkpu ye 500,000. The mission age when you that blogger 500,000 because always speak against Reverend Father Ejike Mbaka. And then got on with the voice notes. Now, kunu wefo and they got fund that wagasera for han ija.
kike 900 and something comments. Ndị watch ya watch mmadụ 70,000 something. No, I come for you. That's it. I'm not going to what's only 500 when I keep I swear. Accusation will give away, man. Accusation will give away like I am on Facebook. 5,000. I will take it away. We'll put in yourself, not so. I has all time. So I love you, Makata. No, 500,000. And my yes, I'm in pain. Credit 500,000 already here. I don't know. Office can look at all that. Instant again. That's a silly copy. Instant again. Hey. Biko ọkwa unu anụghị ya ọkwa unu nụrụ ya wute ntị unu ọkwa unu nụrụ ndị a na-akpọgasị afa ha ọkwa unu nụrụ onye receive 500,000 naira alert and they yere ya mission and onye a na-ekwu maka ya ihe a bụ Fada Mbaka akwụrụ ya ụgwọ ọkwa inu ka onye nke a na-ekwu na ọ kparịghị ya akparị mana na o kwuru okwu maka Fada Mbaka ọ kparịghị ọkụ ya mana o kwuru okwu maka Fada Mbaka and ọ gbaghị ya 7,000 views ka amata asị ọzọ atụrụ n'enu isi Fada Mbaka. And they are sharing money. If it were easy for them, if God is not by the side of Reverend Fada Ejike Mbaka, do you know how many millions these guys have spent so far just to pull Fada Mbaka down, just to mess Fada Mbaka's image up? Have that thinking. Check it, go there. Here it's not a matter of legal team. Oh. If you want to come with your legal team, let's go there. If you have whatever you want to sue me for, you can come forward. You can come up with it. But I want to tell you one thing. Oburu ni sepuru aka enwe n'ofe. Oburu ni sepuru aka enwe n'ofe. Had I know, I wonder how people are blind. Some people will still come to comment section to start talking nonsense, to start abusing me, to start telling me trash. But all I know is this. One day, some of these bloggers will be apprehended. I don't want to talk much. This thing, we must get to the root of it. I can never sell my conscience. She can never sell. I can never sell my conscience. Can we make kujo onye chukutere mmanụ kujo onye aka dị ọcha? It's a lie. I cannot. Wait for the part 2 of the video. More voice notes. Thank you.